afọ ọzọ ọpụta. Thank you. Onye ọzọ bụ Ugwu Veronica Chioma, onye mara abụ Inyuam Doratus Enugu. Ọ nọ na Nnamdi Azikiwe University. Thank you. Thank you. Ihe ọ na-emebe anatomy. Okay. Because our resource person, Doc, please. Onye ọzọ bụ Ngwo Joy Chinechere m Aloysius Ngwo. Ya na onwe onye nọ Futo Federal University of Technology. Oh no, okay. Very good. Futo. I'm gonna have to use dental. Very good. Dental tech. Thank you. Anyị na-agbakwazi Ngwo Emmanuel I. The same Aloysius Biemala. On a computer engineer. Computer. Ngwo Emmanuel I. Computer engineer. Thank you. Anyị na-akpọ Ani Victor Chinechere m Chimelem Ani Raphael. That's honor. Very good. Ọnọkwazi Nnamdi Azikiwe Ani Raphael Biemola Ibute. Thank you. Ibute Mola Kpọmkwem. Thank you. Ani Raphael. Anyị na-akpọ Ude Victoria C. Ude Sunday. Ndị ya Sunday dị bịa gwa anyị okwu nka. Ude Sunday. Nwaanyị. Amanda nwaanyị anọ nka. Ude dị okay. Anọ nkwu ahụ ya kanụ. Anọ nkwu ahụ. Ude Victoria C. Ude Sunday. Ọ nọ na ọ nọ Nnamdi Azikiwe University. Anyị na-agbakwazi Ozan Victor Chidera. Ozan Victor Donald Biemara. Donald Ozan. Nwa enyi. Ndị ka n'ibe ọ nọ. Ọ bụ kata. Ọ bụ onye bụ kata. Onye nwa biko. Donald Nwoba. Anọba. Ọza Anọba. Ọza Anọba dere ntị. Ọza ejere doro ụka. Thank you. Yeah. Ozan Victor. Ojawo. Okay, very good. Anyị na-akpọ Onye Kaa. Okay, Onye Biemala. Ọ nọ Michael Okpara University, Umudike, Computer Engineering. Ndị ebe ọ nọ. Thank you. Anyị na-akpọ Igwebuike Kizito na-esochi onye mara abụ Igwebuike Brendan. Ọ nọ Michael Okpara University, Umudike. I'm there with it. Thank you. I am about Igwebuike Annabelle Fechi. Kizito na-eme agric engineering, please. I am about Igwebuike Fechi. Brendan Igwebuike Biemala, ọ nọ Nnamdi Azikiwe University. Ọ na-eme electrical engineering. Thank you. Anyị na-agbakwazi Igwebuike Kosisochukwu John Vianney.
Brenda Nibuke be a man, or maybe the Pute. Maybe the Pute. On a gas engineering, petrochemical engineering. One of Uniport, Federal University of Port Harcourt. I na-akpọ Agụnne dị mma J. Agụnne dị mma J. Very good. Nwanne m Julius Nwagụ dị mara. Nneka niile. Ogo Nwagụ chiri. Ọ na-eme philosophy on Delta State University. Delta. Anyị na-akpọ Agụ Chidimma M. Onye mara abụ Magnus. Ono Nwagụ. Ono bịa ndị ebe ọ nọ. Okay, let's go. She's there. Ono Nwagụ bụ nna ya na-akpọ. Thank you. And also on the member on a Uniport lesson. Lesson. Or no, sir. Thank you. I na Obodo Tobechukwu J. Obodo Tobechukwu J. Onye mara abụ obodo nwa ọhụrụ Kisogo no. Ọnọ nka ọnọ UNN plant science bụ ọ na-eme. Okay. Thank you. Thank you. Anyị na-akpọ Agụ Emmanuel E. Elias Nwangwu Isibie mara. Mgbe ọ nọ nka Agụ Emmanuel E. Ọ nọ na Nnamdi Azikiwe University quantity surveyor. Very good. Thank you. Anyị na-akpọ Agụ Charity A. Agụ Charity A. Magị ọkwa ya. Ndị ọ nọ nka? Okay, Agụ Charity A. Agụ Charity A. Ọ nọ Uniport. Ọ na-emekwa lesson. Biko ya ji agbara ya hụ ntụ nọ nke unu amaghị onwe unu. Schools niile ka ama onye nọ na school na unu wee na amaghị onwe unu there. Ị mara na ọgwa na-ebighị gị na ya nọ na school. Thank you. Anyị na-akpọ Aniejike Vincent. Nna ya bụ Augustine Ani. Ọ nọ Futo, Federal University of Technology, Owerri. Ọ na-eme telecom engineering. Thank you. Anyị na-akpọ Ani Kosisochukwu C. Ọshatụ bụ ihe mara. Ọ nọ IMT accountancy. Oh, my fellow. Thank you. Very good. Anyị na-akpọkwa Ude Stanley amara. Gokulu onye Charinwunde. Ọ nọkwa IMT eme computer science. Onye isi ọrụ deje. Ịbịa rate n'oge. Thank you. Anyị na-akpọ Ude Ngwo Nne Amaka. Ude Ngwo na Amaka.
nke m akọ na m so very good. Because God na-eka na ihe na global science lab tech. Science, anyị na-agbakwazi Christian Chinechere m obodo Christian Chinechere m obodo Christian oko onye kwana mbara bụ obodo Christian. Yes, ọ nọ oko Federal Polytechnic oko ọ na-eme mascom senate a comment ọ nwere ndị ntụka aka kwuo ewa anya amaghị ebe mara we ka ọ na-adụ aja m onye ọnụ o nwekwe ka ọ na-adụ ndebe anyị. Anyị na-akpọ Ngwo Chidimma Peace. Ngwo Chidimma Peace. Oh, yeah, Lord, she's so good, isn't that? No. Ngwo Chidimma, oh, you can't Jim Biamara. Adorik. And the Ibana. On marketing. If you package well, you might get so. You do well. I na-akpọ agụ chielo zenam onye mara bụ Aloysius Agụ IMT Computer Science. Thank you, Chinwag. God bless you. Thank you. I na-akpọ Ude Chibike Emmanuel. Ude Chibike Emmanuel. Nze potano ka anyị lie nri. Aya. Thank you. Thank you. Ude Chibike Emmanuel no IMT ọ na-ame computer science. Anyị na-akpọ Udengwu Jennifer Chinwe. Ọ mabie mara Godwin Udengwu. Udengwu Jennifer Chinwe. Udengwu Jennifer. Ọ nọ Federal College Umunze. Ka ọ nọ. Ọ na-eme early childhood and parent gene. Early childhood. Anyị na-akpọ Agụ Augustine Chukwu nọ nso CSO Biemara Agụ Maraki. Ndị ya nọkwa nka. Very good. Ọ nọ na Federal Polytechnic Oko. Ọ na-eme estate management. Anyị na-akpọ Udengwu ka o si sọ Linda. Udengwu ka o si sọ Linda. Ndị Igbo ụmụnne nọkọ ọsọ dibịa na-abịa. Udengwu ka o si sọ Linda. Onye mara abụ Ugwunwunde Cornelius IMT Public Admin. Ego ji ọrụ. Anyị na-akpọ Obodo Clara Chinechere m. Obodo Clara Chinechere m. Onye mara abụ Obodo Michael. Mike Ngwan. Ọkwa? Nwa m ọkwa ya mụrụ? Mike Ngwan. Thank you. Ihe ọ na-eme bụ mascom. Anyị na-akpọ Ude Amarachi Bibian. Onye mara abụọ Umenwunde Bertrand Ude Amarachi Bibian. Ọ nọ Nwafọ Orinze College of Nsu
enable economics. Amarachi, number 31. What number? 31. Emmanuel is over here. Aesthetics, continue. It's going to be sorted. It's serial. Not the serial. Continue. We arrange it serial. Today, Amarachi, Bibian, economics, Kaporins, Econo, Usube. I am about Obodo Bethel C. Obodo Imagum, Obodo Emmanuel Agum, Obodo Emmanuel Agum. Very good. College of Education, Umunze, Mascom, Kone, Onye Murabu, Obodo Imagum. Agwan Gungu. Mama, thank you. I am about Alo Chekube Kinsley. Alo Chekube Kinsley. Oyemurabu Sre Waram. Thank you. You're on IMT, computer science also. I am about Alo Henry Chidubem. Alo Kratos. Thank you. Federal Polytechnic, Civil Engineering. Civil. Thank you. I am about Annie Promise. Ukamaka. IGNC. Yemola. Annie Promise. Ukamaka. Very good. Accountancy. I am about Alo Onyinyechi Christabel. Okwi. Jane and Co. Queen the transformer. Very good. In no one bottle, life. You're not double. How long? SLT. Science Lab Tech. Okay. Science Lab Tech. Yes, Science Lab Tech. Mama, why are you not? Well, of course, you know. Okay. IMT now. IMT. I am about Nguchisum Susan. Ngu Christopher Biemara. Ngu Christopher. Ibute. Ibute. Yeah. Only one Biemara. Thank you. You're the member business admin. I am about Robert Oluwamachi. Ngwejike Samuel Biemara. Ngwejike Samuel. Very good. Yeah. Thank you. You're a good on about Mother Day Polytechnic. You're a good public admin because on it. Yes. I am about all of Vivian Mesoma. Ibewawa Biemara. Why would we be in Ghana? Okay. Yes, all of Vivian on Peace Land Courage.
of health. Your enable health, public health, public health. Thank you. Anyị na-akpọ Alo Chisom, Alo Peace Chisom, Alo Peace Chisom, onye mụrụ abụọ Sylvester Alo, late, ụmụọkpara, ọnọ Bishop Shanahan. Bishop Shanahan, so can Nelson ka ọ na-eme. Thank you. Anyị na-akpọ Isaac Jacob Chukwuemerie, Isaac Jacob Chukwuemerie, onye mụrụ abụ Catechist Isaac Obodo, ụmụọkpara. Ọ na-eme Latin diploma, Latin diploma, Latin. Yeah, Chairman, do you speak Latin? Viva la vie. Thank you. Anyị na-akpọ Ugwu Lilian Somtochukwu, Ugwu Samuel Biemara, Samu Ugwu, were naka akpụ. O were naka akpụ. Yes. Thank you. Anyị na-akpọ Agụ Precious. Okay. For Ọsọdụ ọbụla gbapụ ya n'ụlọ akwụkwọ a na-enye taa eji amaghị, mana anyị chọpụtara na nwere ụlọ akwụkwọ ndị ụfọdụ na-anaghị enye. Apụ ọzọ Chineke ka edowe anyị, onye na-emeghiri nkwere nkwa na ọya ka na-agbaka. Anyị na-asị ndị na-emerịta makwarụ na ha ka eso agha ha takwa ya nke afọ ọzọ, ha ka gotere anyị report of the academic progress for that year. Nwanne anyị nwaanyị agbawoghesi ya ụnama jekwere m ụwa onye nkwa abịa afọ ọzọ nwoke enye anyị evidence of academic performance, satisfactory academic performance. Achọkwa m ka na sọt can sort result and you're probably sort of then when you also you observe also they working and you agrees a girl non canon. 80% go. 80%, 90% go. The question about I am the worker. Can you can do work?
Anụ ha nke onye anụ ha emegano. So nenu nna ọrụ dụrụ anyị ibe anyị onye mmadụ kwere na onye nkenye ka nọ n'ezi ọ chọghị iti ya enya na mmiri mara ka azị mara egwu ọ kasị ka ọ ka gbawata mbọ ụmụ nwaanyị ahụ amakwa aha ya ka n'ikwu and leonu ndị niile natara ihe onyinye ụwa nwụrụ o pere epere onye ihe ka ahụ ka ọ na-akwụta isi n'ọfụzọ anyị ga n'ohu ụlọ akwụkwọ agba ma ọ nọ na-eji ụka hụri agba ma ọ nọ na-eji akpa useful engagement eso ohe akwụta isi ka a kasị ka ụmụ nwoke ndị anyị na-asị ndị nke ha nọ ha akwụta isi ya na ha chọọ isi tie ya gụrụ akwụkwọ. Chairman ka mgbe closing remark mana ụlọ ahụ dị nwaanyị anyị agbadatawa n'ihi nene achọrọ m iji ogere nụ ruo ọtụtụ ihe aka ndụmọdụ enyetere nkanụ jụrụ ọdụ ego ma ndị nne na nna ma ụmụ akwụkwọ na onwe ha ticha amalụ asịgbo ụmụ ya ka na-asụkwa ihe ji oge akwụkwọ nne na nna ụta dụkwara ha ọ kọrọ ka ọ ma lụ ọgụ nke ihe anyị ka ba aka nọ mbọ tinye anya ụlọ ụmụ ya ka n'ala mere ihe kwesịrị anyị mere ebe ha nọ okwu ego onye nje nkwenye egosi anya ji akwanye ya akaụntụ ka a masị pe ndio ya bụ na onye nakwara ụgwọ akwụkwọ na ma na ọ bụ nka na-abụ a na-akwado ụlọ ụwa ọhụrụ agwa atịchara onye ji mgbere ana m eji oghere nwasị biko our lecturer ada anyị nwanyị anyị na-ekele nke pụrụ iche arụ eje o nwere ọrụ ya sịrịlụ ndị nọ ma ndị nọ na yu ma ndị na-anọghị a na-eji nkesa aka jiri ka ezi
So, like Clear today, I am civil engineering. Clear now, comrades, Ferdinand today. I'm chairman, Parents Association, GPC. I'm saying, man, so little myself. Nobody GPC go for about 4. I don't know, quite long. At least a full block, they put Mobile, you were there. So, because BURSARY award ceremony and scholarship scheme for Onye Kaa and behold, tertiary institutions across Nigeria. I we sincerely apologize for the poor picture quality of network Marabede. So, UMUASE, especially UMUASE, Jamaican or what I want, I got my Basati, and I cannot finish your ball. All of the dollar, go away, go ahead. Up by Shikashiku, of the definition of Maka. UMUASE, Kano, the Bible, open the prayer, I call them. I'm